Point of order. Yes. President General, members of the High Table, I am Major General Obi Umahi, retired. Sun Tzu, the writer of Acts of War, all say that only now know on many fronts at the same time. This is our communique, but the issue of tackling army in it, I think we should drop it. For one reason, the Constitution makes provision for Mr. President to deploy soldiers in support of civil authority. In support of civil authority can be interpreted and stretched to any level. It could mean to support for election, and it has been happening, though appeal courts ruled against it. But the truth is that under our Constitution, it is there. So my main issue, let us not tackle so many people at the same time. All other ones say they're very wonderful. But can I drop what the issue of Nyadina Kandibo? Can you chat with the rebels? We don't want security agencies in our land. That's my position on that issue. I comment on what you said. However, I have told you, if you don't know the sinner, even court of appeal ruled against them, which means it's unconstitutional. So why are we dropping it? I think it's all what the controversial, read it again. But based on the assessment he made, no, a court of appeal ruled against the community. It's completely that. So we should keep it. So that's my position on that. It shouldn't be wrong. Bikon, Ogonogo Quadron Manu Kambe, Isiokwu Ifeanyi na Nani Gab, Ndami abịaga ebe a, were nwanyị tinye aja apịtị. Anyị eje nzukọ, anyị na GOC 82 Division je, esolu nje, ekwere mmadụ solu je, ndị gọvanọ anyị niile solu je, o duru ndị ọrụ ya abịa, mgbe wepụta na akpa m, United Nations sanctioned rules of engagement in military operations. Where sia unwere akwụkwọ a n'elu film na phone ụmụaka ya na-atinye na apịtị. Kedu ka unu si mee ife dị etu a? Kedu ife a ga-eme? O wee lụọ ọrụ m aka onye nụ ya n'aka ekpe si na ọ bụ Chief of Intelligence na 82 Division. Nye gị responsibility ka ọ gaa through those films manụ nke bụ fake na nke dị genuine. Sim na not even a general is excused from court martial if it becomes necessary. Wee wetinye aka na abịa sim na akwụkwọ anyị nyere na every general carries it in his pocket. Sim na nke his rules of engagement. N'ihe akwere m nkwa na fa ga-eme investigation na fa ga-eme court martial. Ọnụ ofu arọ enwere court martial. Ndị akwụkwọ azarọ m nyaba akwụkwọ ka m na-eme bụ ka a na-akọ m ọnụ na redio Biafra na ọmụ na fasisi bụ ụmụaka anyị. But it doesn't matter. Na agbacha ọsọ agụọ ma Chineke ga-agọrọ onye a na-akọrọrọ onye ya. Ife na-eme ka m kwuo ebu na mmayo General Mai amago your intervention is very politically right, and I also know it's your constituency and you understand it well. And onye ọbụla azụrụ as army is trained to react to aggression. So the advice you're giving us is reasonable. However, Hooke's law na physics in a secondary school will even have elastic limit.
ife anyị ji wee denye ife a bụ ka anyị gwa ndị amị na ndị town union n'ebe a edu ife a ojere Igbo kọrọ anyị na o nwego onye nata ọnụ ekponye 8 policemen. My Inspector General gwara that there will be no escort of a VIP on Saturday. So ndị niile so go for leave on Saturday. Mmadụ eso na m. Na ọ bụrụ ụmụ ikolobịa uke ha na-echewutezi m. Malụ na amụ onye amụma na-enwere nzọpụta na na be nne abụrụ onye amụma. Ọ bụ na ndị uke ụmụ okolobịa uke ha na-echewu m. Sisi gbuzie m n'uke. So ndị niile bụ egbe eso m. Enwere onye ga-eso m ụbọchị Saturday. Mana ndị niile bụ egbe anyị ga-eji kamera dị na telefon anyị na-enyo ifefe a na-eme nke fe eme na ọ ga-ala dị na awa kedu ife ahụ n'ụkpọrọ ya na situation room. From situation room anyị ọ ga-ala dị na all major platforms for ensuring that there is a free and fair election. Ife a ka ejidere ebe a and ebe ọ bụ na anyị take go a vote on it ka anyị rapụ nke a.